Elehi na chwari me. Elehi na chwari me. Ipeta mi ha. Ama ejiku isi mo wa ngon no. Ika ji sama wo nyon no. Business father. Father onyosi. Father aru ala. Ekwesa akpola ga okuta. Elehi ga kpokwa ni ha. Aka brala ga I don't catch you. Elehi ga kpokwa ni ha. Ihe ga akpo ya wo gini ka itige na nke onye infection. Why na infection? Why na ogwu infection? Ihe father gra. Ha, wo for the manu gidi. Onye tere gini. Father tere gini. Manu. Father tere poti. Chema akọwara go. Onye tere poti. Chema akọwara gị hapụ onye a na-agba holy ka nkịta. Imana mmadụ bịa mee confession na kemo. Mere m confession si o jikwere ga buru ka o buru. Maazị oke ebe ibutele ebute a ga-ebupụ gị ya. Yes. A ga-ebupụ gị. Ọrụ Chineke chiri gị n'aka. Ọrụ anyị na-arụbu arụ before o. Ma just ga na ke nwaanyị a na-agba mgbọrọgwụ infection a. Yes. Ya gbere m ke ka m test ya before m agbara ka m ga-aga nye dige ka m were butuo ya ngwongwo ndị o buru. Ya buru the girl. Continue. Lekwezie na anya onye kesi ebe o sipụta o. Ha lie mgbu a na-agwa gị. Gbarakwanụ bịa o. Lekwakwanụ Fada Nwa Aba o. Fada Chibobi o. O jikwa buru infection. Jesu. Kwara onwe gị ugwu. Ihe awa accusation. Kwara onwe gị ugwu. Bịa work on red. Enwoti ga-esikwu na ka if I slap that your mouth, mrakote ha gị anọ maka Chineke kere m na gna. Any day we see people wey wear white no go near them. Are you mad? You don't get sense. What's your problem, sir? Problem who said? What is your problem? My problem is say your papa will born you not supposed to born you. My problem is say your papa will born you not supposed to born you. I beg no insult, man. No flow for this matter. Why you not follow? You're a man of God. Only we clergy. Una book was him against me. Face onya. Face squarely. Chema juogi. Enough of this nonsense. Chema juogi. No we no na. Na Bible ke ja hu no n'ime mkpakara akpa. O we guta di ebe nda ebidoro gwa warrior na Bible. Onye gwuro di o. Nwaanyị oruru ọbara kwa aka nkịtị ka o metụrụ ya enwere onwe ya. Elehi iwu no. Continue. Nema. Elehi mere Nema. Nama ha egburu na ma egbu na akwụkwọ nsọ. Okay, egburu na ma ji emebere ya lota ka ga-esi egbugo. O de kọpụta do ebe ishiri bute ọrịa. Okay. Kwatakwana mmadụ ole ibigiri ya. Cherenu mmadụ asa asị. Gaa na Joda asa ahụ ugboro asaa. Ọ dịwo mma. Ọwụ mmadụ ka ha wụ. Onye gara na Joda. Ọwụ mmadụ ka ha wụ. Ya wuru digo. Blind Bartimaeus nko. Continue. Aya kwa mebugo. Ihe blind Nwa Aba. A megbukwe gị. Iwu blind Nwa Aba bụ ọrịa. Chere m agwa gị mmadụ. Inwe sikete gụkwụ. A na-eti ogbo obodo niile ga-agbapụta mụ na gị. Zinga. Ọ wụrụgodi mgbe infection gbasara gị. Ọ wụrụ mgbe infection gbasara gị. Ihe o ji gbasa maka ụmụazị ntakịrị na-abịakwute ga-akpọ arịrịa gị aka na ha akpọ gị fada. Iwu infection buju ọrịa afụfụ na village. Ehụ n'otu nne gị with me before. Ọsị m ya hụ n'otu. Enwere onye si na mbreji ọnụ. Ga-adịghị nnọọ ka ga-abịa m nso tam dị na. Onye ọ ga-abịa gị nso wara na agba ya. Deti ndị esi ọnụ. Onye ahụ ga-abịa gị nso onye ọwụwa mmadụ ihe wụ njọ. Abịa na ahụ gị bịatere njọ. Ịgbala ajọ iwe ajọ mmadụ. A ma-eji Psalm 35 mee gị ihe. A ma-eji Psalm 111. A ma-eji Malachi 3:20 mee gị ihe. Mee ga-eji Malachi. Malachi wa ka m ga-ejote ma ga-akala anya. A ma-eji Psalm 64 mee gị ihe. Iji Psalm eme iji Psalm sachapụ njọ sachapụ infection gị ga na-atara kọpụ. Achụọla gị n'anya nkịtị chụọ gị n'ihe. A ma-eji Revelation 3:10. A ma-eji Proverbs 21 mee gị ihe o. A ma-ejikwa Nehum 14:14 mee gị ihe o. Iwu Nehum ahụ. Nehum ahụ kpọrọ ihe ịwọ. Mbụrụ infection ya gbuo m. What say lego no emptiness. The more I look at you, the more I look at you to emptiness. Okay. When you cannot go me, you are powerless power. You can't want bad power. You can't infection. Okay. You can't want bad power. Mbụrụ infection ya gbuo m. Ya gbuo m. Achine ka ị ga-anwụ n'ime gị kpọmụ onye. Ewo to shi gbasa gị. Ịnwụọla n'ime infection. Ewo to shi likwenya. Father infection. Father infection. Come on. Ị ga-agwa m ebe ị zụtara anointing ka. Akwa ịhụrụ anointing na ifili na ọnọ gị n'ime. Anyị ga-amakwa n'aka one day. Anyị ma aka eme emerụ ọga ahụ. Anyị ma aka anointing na emerụ ọga. He is in me. He is in me. Enwe onye nọ gị n'ime. Empty vessel. Kuna nwa gị jupụtara n'ime ọrịa. Onye oshi. Ijupụtara n'ime ọrịa. Ebu m infection. Nwoke infection. Ịdịka onye ahụ dị. Ịdịka onye ahụ dị otu a. Bishop, you go white. I know there's no bishop with a good eye. We go see iniquity like this to carry white wear. Legodinu gị. Ọgadị mma na-ehiri m white. Kapịnta kụrụ ihe iyi. Kapịnta kụrụ ihe iyi elebe ọ mụrụ ọrụ. Kapịnta kụrụ ihe iyi na elebe ọ mụrụ ọrụ. The power of the Most High is the power of the Most High. Zuzuru gị mmehie shi m n'ihu pụọ mewere isi mewapụ gị ọnụ na aka gị kpam. Ihe onye tere mmanụ ya na anointing na amaja. Ihe onye ya na anointing na amaja gị bụrụ ozu onwe gị bịa. Leta onye ọrịa na-enogharị. Onye infection na-akwarị akwaje gị ụlọ ọgwụ kọwa ili. Opi gbuo n'isi gị ga-ada ka mgbidi Jericho. Ogbuole egbuo n'isi. Ihe ọbụla mere opi, mgbu opi ike n'isi gị ga-ada ka mgbidi Jericho. Oge dịrịla gị.
chegharịa mgbe na n'olumo Nwa Aba ni nchegharịa ọkụ ịhụsụ ime mgbalele ya na ọwa ọrịa infection ekwepụla ọchị ike gị otu ishiri gbọsọ nta otu ka m ga na-eso gị aga m egbu gị ka ndị nsọ enwekwara ndị nsọ egburu egbu agwala m gị enwere ndị nsọ egburu egbu ị ga-egbu onye na-echetakwele gị kpa maka ọrịa na mgburu ụtarị pịa gị akwa ụtalị iji ị ga-ahụ onye ọ ga-ala n'ahụ na ụtalị iji ị ga-ahụ onye ọ ga-ala n'ahụ ozu mmadụ amụsụ ozu mmadụ ekwensu si na vileji nụ pụọ ma ọrụ Chineke kpọm a na-esogide gị aga m esogide gị otu echi egwute gị kama Chineke ga-akpọkwanụ gị a ma eme ekishọn enweta gị nwe nwedo onye ga-akpọ gị aha ma ndị mụrụ gị ma ndị nna nna gị ha agaghị akpọ gị ọfọ Chineke ekwanụ ebugharị akpa ka ozu mmadụ tọnda gbagbukwe gị agbagbuo egbe eluigwe dobikwe gị ire mmiri na-eru eru makwa alụla gị lakwanụ ịla ala ka ahịa ọkwa ịhụrụ gị obi ga-agba gị ọkụ obi ga-akụ gị njin banza damburu banka damburu banka ahụ burukwe gị bụba ọhịa come on get behind me sickness ntutu jụrụ iri n'isi get behind me sickness infection father onye omekome infection father onye omekome infection onye omekome infection onye omekome infection onye omekome infection onye omekome onye omekome infection onye omekome onye omekome come on zuzu pungo tonda bekwe gị ka ekwensu idiot ndị ụtọrị iwe bastard ọ mkpọrọ gị iwe bastard iwu bastards echiri m ka gị esirekwa ike shuga ekwopụla fada na-esikwado ihe ọma shuga arụkwado ihe ọma ọbara mgbali elu bịakwa gị ị nwegwule BP already bịa ga ṅụọ ọgwụ infection ṅụgbu onwe gị mmadụ bịara confession gị were kọpụ eloje gị ya gwa nkunu ekwere gị deri ka kọp gwomkwam na-amacha anya fada arụrụ ala onye ụmụazị ibujigorela ọrịa onye gaga small na village mkpọga stupid bindigo ị na-akwụsị na ihe na ọ weziga na anọ m na ekpere na-emege fasting and that shall not talk evil when I fast ana m apịa gị na ihe na pịapụ gị infection n'ime anụ ọhịa ị na-aga hụ gị igwe dị ka i were ndụ gị hafere ya Chineke n'aka gị buru ọrịa na-aga hụ gị ebe ihe gbasara fada masị infection na-ebe isi bute fada da alụ nwaanyị nọrọ nwa gị akwala iko nke abụọ sị that shall not fornicate unto fornication gị na-amakpuru ka ga-abute ọrịa nnọọ ga-akpaje gị ụgbọgụ na-ele gị na-akpọ ụgbọ ị na-eyi oyi egbu akwara ị ga-ala na ọmụ na gị na village there is no rest for the blessing wicked ọ mụ na gị nonsense